nke echiri Nazere. Achọrọ m ịgwa gị ihe mmalụ na obere akụkọ m ga-akọtakwuru gị na ife m fụrụ. Ọ bụ ya mere m ji wee mara na ndị mmadụ ịfụrụ ndị ahịa na-akpọ ọyị gị, ndị gị na ha na-arụkọ ọrụ, na ha nwere ajọ obi, na ọ bụrụ mmadụ niile ịkpọrọ ọyị gị bụ ọyị gị. Ụfọdụ achọrọ aga n'iru gị. Ihe nke izizi bụ ihe witness ebe nwanne m nwaanyị nọ, Chioma Eze Nwokoro Vivian, ka ịfụ na ndị mmadụ nwere obi ebe gị na onye kpọrọ ọyị gị nwaanyị na-arụ ọrụ, and ọyị gị nwaanyị ahụ nwekwa ike ọ bụrụ na o bugo ụzọ wee rụba ebe ahụ ị na-arụ nke gị, abịazie wee promote ọyị gị nwaanyị, ọyị ya nwaanyị na Unizik ọka ebe ọ na-arụ ọrụ. Ọbịa kpọọ m nwaazị m na-epromote na-etiri ọya nwaanyị ego a na-akwụ n'ụgwọ ọnwa, nwaanyị na-etinye ọrụ ya. Eti na ọbịa gwa m ihe ati ngwọ m n'isi kpam, bikọs otu nọ na etiri m ihe ọjọọ, ajọ echiche. Den nsị ya na onwekwa na o nwere ike na ekpere ekpere n'oge nke ga-eru. Ọzọ m nwaanyị anyị mbụ mmadụ ahụ ha ga-eji wee promote ọya nwaanyị nwaanyị na nya nwere na o nwebere ihe promote na nke na since ka ọ na-eche ka nwa na ya promote ya tikwuoro ya ego n'ụgwọ a na-akwụ ya nna agba n'aka. Nsị anọ gị nwere ike kpewe ekpere na nwee ndidi na ife niile nwere oge, and ọ dịkọ ya nwaanyị ahụ ebu ụzọ. Then mụa na-achịgide ihe a maka na ọ tọrọ m atọ, njigide ihe a mana agwụgwọ m ya sị na ihe a adịrọ mma, and o nwere ike ọ bụ maka den ama m na onye ọ na-etiwe aka n'ụmụ ọgwụ a na-agwọrọ, ọ na-apụtọsị aka n'ọgwụ mụnwa amalọ. Mana ebe na Facebook ya Vivian Okoro efu ọha ndị a na-ekwu osu ebe ọ na a na-ekwu okwu all this what cannot do doesn't exist, or what Jesus cannot do doesn't exist. Ọ ndị otu ha ebe ọ na a na-eprish ihe, ndị a na-eprish ifu ndị agha abụ a na-echi ebe a na-eme prishin wee tie akaụntụ nọmba, efucha ebe pastọ si eti akaụntụ nọmba wee na-eme prishin. Ụmụ nwaanyị a na-echi ya, o so na ndị ahụ bụ ndị a na-echi ya na-ekpe ekpere ahụ na-apụta na-afụtọsị aka ndị ha na Angela Nwosu. Mgbe ọ na-adakwa m ka m na Angela Nwosu nsị nna na spirit m anabataghị onye a bifo o wee kọnekt m nke ya na mmanụ nọ na Facebook a na-akpọ husband material buru ibu. Ọ na-emekwa ife sam na-eje n'ini na-agwụ eri ọgwụ, o were sam na confuse ndị mmadụ, na-ana ndị mmadụ ego, ọgwụ niile ọ na-agwụ ma nke ọ na-esigori na-enye ndị mmadụ, na-ana ndị mmadụ akara aka ma ndị mmadụ achọpụtabeghị. And ụmụ nwaanyị ka ọ ka njọ asị gị ka enye gị ọgwụ a ka ị were nara nwoke ọzọ, nara onye ọzọ ifie, ma ka onye a wee nyewe gị ego, ma ọ ka ndị ọyị gị gbafuru agbafu na-achịatakwa. Mana ọ na-akpụ Jizọs na-ekwu otu olu Baịbụl na-adịghị ama ife. Ị ga-eche echiche wee were onye chọzi ịrụ ana o were Jizọs wee kpuchie were Sam wee na-arụ ana na-anakwara ndị mmadụ ife ha nwere. Mgbe anyị nna ya kọrịtụkwa ndụ ya na nna dị manụ ndị a wee rigide m ego. Mgbe a mechazi ife niile a many ways wee na-etigi na-anara m ego m, nwa ego m spend mgbabazi ha mawantrek na ha ga-egbu m. The man sị na ọ ga-eje gwọrọ m ọgwụ na ga-egbu ya na mma anwụ na-atọrọ m na-ewere aka ịgbachie m na-arụsị. Nsị a na ọ bụ too small. Anụ nwoke ọ ya ata afịfo meta na ụmụ nwaanyị ije na peji ụmụ nwaanyị aka nkụ, ọ na-anụ ụmụ nwaanyị n'iyi. Emechara eji chọwa di ma ha na-awụ eri ọgwụ, na-aṅụ ọgwụ na-etichi akpa nwa, na-etichi aga n'iru ha, na-ewere ife ọma ha. That day ndị ọsụ nọ na-awụ nna nwanne m nwaanyị, ị na-enwere ọgwụ onye kpọrọ ya nwaanyị ka ị na-enwere anya ụkwụ maka na etiri ya ego n'ọrụ ọ na-arụ, n'ọrụ na-arụ maka na onwe promotion na nye nwee nwelọ mgba n'aka. Nso otu aka ndị mmadụ dị, otu aka ọ dịkwa nwa nga a na-akpọ Monde Ike. Ịpụta ife onye ọzọ na-aga n'iru obi ama ndụ gị mma, gị na ụmụ nwaanyị ndị obodo unu ejezie na-arụzi ụdị ndị eke ejide ụmụazị mmadụ ife onye na-aga n'iru ijesuo ya imi, akpụrụ onye ahụ tụọ ya nga. Ma ndị a na-akpọ nga 20 years ị nọ n'obodo aka ọlụgụ bụ ihe na-atụ ndị mmadụ nga.
aka ọrụ gị bụ ka ị na-atụ ịfụ ndị Igbo ibe gị na-agba mbọ ije na-esughị ime ụdị ndị obodo maka pasentịji ya enye gị maka ike ha ga-ala gị ka ị wee laa ha ma laa ha free wee were gị wee na-arụ ọrụ wee na-eseti ndị Afrịka ọ onwe onye na-achọghị aga n'iru ibie onye bifo ọbụla onye ọbụla gị na ya na-emekọ ihe o nwere ike ife ya ka ọ chịrị ọchị mana obi adịrị ya mma. Onye m gwara onye ị na-eme ihe dobe ife ọbụla ị na-eme dobere ya onwe gị maka na onye ahụ ị na-eji akọrọ afọ gị n'anya na onwe ndị bụ agent of darkness eji wee na-arụ ọrụ. This guy even na ọya nwoke sef na-esokwu ya ezuzu ife ha na-ezuzu ọya nwoke obi anaghị adị ya maka ọ bụ ebe ọfụ ọya nwoke ka ọ na-aga ọfụma. Ọfa bụ ndị so wee wuru paspọtụ m maka mgbe mee wee wuru paspọtụ m wee jee sendị arụ nwaanyị ka o jee tipịa m oche na nwaanyị ahụ na-arụ imigreshọn ka o tipịa m onwepụ ihe m mere ya n'ọnụ ọka ka m esi wee karịa na-ebi ọfụma mụ na ya bụ ofu mụ na ya bịara ofu oge. Ọ bụrụ na ife ọ nọ na Thailand bụ ị na-esu ndị Igbo imi a na-enye pasentịji o nwere ife ọ na-arụ na onye na-esu ndị Igbo imi ọ na-eme na ọ na-eti egwu o nwere egwu ọ na-etiwere ya na-akọva ọbụ wee na-esu ndị Igbo imi since mụ na ha na-eme ife ọ na mbido mere expose isu ndị mmadụ imi benata obere many of them wee soro ụmụ nwaanyị obodo na-arụkọ utu ndị eke. Achọrọ m ka mmadụ ife ọbụla na-eme ndị be anyị na outside bụ ndị ahụkwa ndị be anyị nwere idea ife a na-eme mbụ ndị na-eji aka si ede ọp maka ife a ga-enweta mana ha ma na ha ga-ata afọ emu nwanche niile nọ na nga mmụọ ha na-ebe na ha chọrọ ife ọma aba na grupu ha na-ekwu na ife ime mmadụ ife ọjọọ adụrụ m rọ ha bụ ndị gbue n'isi ikwugharị asị na ha na-eme ife ọgwụ na ha dị ike na ha na-eme nke a na-eme nke a. Ekwute okwu ụka ha nọ na ya nụ ekwute okwu ọgwụ ha nọ na ya nụ ikwu asị na onye mmiri ka ọgwụ onye mmiri a na-agwọ ọgwụ onye mmiri a na-emegide mmadụ ibie onye bụ onye mmiri ọ na-achọ ka o tinye mmadụ na nsogbu onye bụ onye mmiri a na-enwere mmadụ anya ụfụ marụ na onye ọbụla gị na ya na-emekọ ife ụfọdụ obi adịrọ ọma na ife na-agarụ gị ọfụma. Many of them bụ agent of darkness wee chọzi ife a ga-eji wee na-ekpuchie. Imagine nwanne m nwaanyị chọọ Mmezu Nwaokolo na-etiri nwanne ọya nwaanyị onye kpọrọ ezigbo ọya na-epost ya na-ewu isi ya good mana ọ nọ na nzuzo na-atụ nwaanyị na-eji wee tiri ego na-etighe ọrịa ọhịa ịvụ ka onye ahụ bụ ụfọdụ ụmụ nwoke ndị ọyị gị nke ọ ga-abụ ife na-agara gị ọfụma ife ha chịa ọchịchị na obido ha mma mgbe monde ike ahụ mbọsọ ọfọ m ka m ji nwa gold ọkwa onye m na-enyere aka onwebe anya ụfọsị nso na meyi egwuru gold onye na-epe attention ihe ndị mmadụ na-ekwu obi a na-enu inu wejezie na nzuzo na-akpa nkata. Nwana ndị agent of darkness ụmụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị ndị obodo bụ ndị ojii ka ha ji wee na-eri na-eseti ma ndị na-eji ụmụazị young girls wee seti ndị be anyị ọp na-adịkwuo ndị be anyị na-abịa ife nwatakịrị na-arị ya elu asị gị na o nwere ife ga-eme ihe amana ọp ka ọ na-eseti gị. Ụfọdụ eji sex magic wee na-akọntrolu ha ma ndị eji na-ekesasị ọya mmechazi achọwazi onye a ga-eburu ihe niile ahụ n'isi ajọ ife ha metere. Ife ọbụla ị na-eme uche gị na onye ọbụla gị na-emekọ ife maka ndị ahụ ị na-eche na ha bụ ọyị ga-afụrụ gị n'anya na-echi ha nkụzi ma ka ị wee nyere ndị ọzọ aka na-agwa ndị ọyị ka a na-esonyere m maka ife nna akụzi na ife ịmalụ na-eme n'ụwa ada omimi siri ike na-emesi ike na-eme na-ana ndị mmadụ n'iyi ma ndị kwụrụ aka ha ọtọ wee jee mee onye aga onye ahụ mee ife ọjọọ bikos ọ bụrụ na ịkwụ aka ọtọ ife ga-adịrị gị mma mana a ga-abụ ụzọ ha ga-esi wee mee ka ime ife ọjọọ so that ka ha nwee ike wee nweta nwa gị. So ife ọbụla ị na-eme ka ị na-agbara ife ọjọọ ọsọ na-agbara ha ji ife ọsọ maka na ụzọ a ka a ga-esi wee nweta gị wọnsị i mere wee mebigo pawa ahụ ị nwere na mmụọ nwee ike wee nweta nwa gị. Akọ m na aka nkụ mana nwayọọ nwayọọ nkụzi mma akụziri na ife na amara buru ibu na-esonyere m na-eshi akwa gakwa n'ihe ndị nke m kụzikwuru like ya share ka i wenyere ndị ọzọ aka
na-etinyekwa ihe ọbụla nke m na-akụzi n'ọrụ. Onye ọbụla gị na-emekọ ihe uche gị dị ya ma a na ọbụla mmadụ niile fụrụ gị n'anya